daalụkwanụ. Unu mana ndị Igbo na-ekwu okwu sị na ekele onye akịdị na nke ọ gwọrọ o nweghị ike gwetakwu ọzọ. So n'ime ndị niile anyị nyere Odogwu bitters last week, onwe onye nwere testimony, o nwere onye nwere akụkọ ihe ịrịba ama n'ime ndụ ya after ọ ṅụchara mmanya. Agụba nwanne m, amaghị ihe m ga-eji kelee gị sisi nyechara m Odogwu bitters ahụ. Ma na-eche bọọlụ ka Peter Arụfai, ma na-eche bọọlụ ka ịnyama. Onye nwe m gọzie gị nwanne m. Aga Paul nwanne m, that mention onye ị ga na-ekele bụ ọkpata ozuọra n'ọba na onye mere ka ya wunye dịrị anyị izi. Ewuchi m. Aga Paul, ị nwere ofu Odogwu bitters gị si na ị na-eche bọọlụ ka ịnyama. Ịzawazie ka anyị nwa, ị ga na-agba bọọlụ ka Messi wee na-enyezi goolu ka si Ronaldo. Marakwa ka isi abịa m nso maka na ana m acha acha, ana m akpụ isi ka klipa. Ya gazie ụmụnne m, more will come, ya ga-ebi unu several cartons.